Gọọmenti Anambra steeti anwụchikọgo mmadụ atọ na-enyo enyo n'aka ha dị n'iyi ndị ọrụ nchụta ego steeti a egwu ma jiri egbe na-emerụfe arụ. Onye isi ụlọọrụ Operation Clean and Healthy Anambra Ọcha Brigade bụ Comrade Celestine Anere kwuru nke ọ na-akpụgharị ndị agha na-enyo enyo n'isi ụlọọrụ fa dị n'Ọka. Chibuzo Obidike ga-akọlụ gị akụkọ n'isi. Dịka onyeisi ndị Ọcha Brigade ahụ kwuru, ndị otu Anambra State Internal Revenue Service AIRS bụ ndị ha na ọrụ mgbanụ ndị ọzọ jikọtara aka ọnụ bagide njem ịna ụtụ isi bụ oge ha na-aga njem a ka ha zutere ọtụtụ ndị mmadụ bụ ndị na-ana ego ụtụ isi n'ụzọ gọọmenti na-akwadoghị. Oge ọ na-agbarụ ihu na ọtụtụ ngwa ọgụ ndị otu ahụ na-ana ego ụtụ isi n'ụzọ gọọmenti na-akwadoghị ji, Comrade Anere kwupụtara na otu ahụ bụ ndị nusoro ndị otu gọọmenti ọgụ mgbe ha rutere ebe ha nọ maka n'ezikwe Chukwu na enweghị onye ha merụrụ ahụ ma ọ bụ na ndụ ya n'iyi. Comrade Anere, onye kwuru okwu site n'ọnụ onye mgbasa ozi nke otu ahụ bụ Maazị Anthony Agbefune, kwupụtazikwara ọtụtụ mkpesa ndị mmadụ kpesagoro maka akparamagwa ndị omekome ahụ ma kwekwezie nkwa na otu ha dị njikere ikpochepụ ọtụtụ ndị omekome ahụ yanakwa ndị oshi ahụ na-ezu oshi ụtụ isi gọọmenti, ma kpọkụkwezie ndị eji okwu ha agba izu n'obodo ka ha nyere gọọmenti aka ma nụso ndị ọgụ iji wee mee ka obodo kawanye mma. N'okwu ha n'iche ụfọdụ ndị ahụ bụ ndị ejidere n'ụbọchị ahụ bụ Maazị Ifeanyị Eze, onye si n'Ọka, Anthony Ezelagụ, onye Nnobi, ya nakwazi Ikechukwu Odo, onye Enugu steeti, bụ ndị na-ayọ na aka ha dị ọcha ma kwukwezie n'otu na ụfọdụ bụ ndị na-anya ụgbọala, ụfọdụ bụ ndị na-agbado ihe ọkụ, ya nakwa ndị na-agafe agafe bụ ndị nwere ajọ chi ma ganata n'ebe ahụ n'oge dị otu ahụ.